Ndị be anyị, n'ụbọchị nke taata, anyị abịa ọzọ iwetara ife omume a na-akpọ inu Igbo maọbụ mmanụ eji eri okwu. Ka inu nke anyị nwe anyị atụ taata, inu nke anyị nwe anyị atụ taata bụ inu na-asị na ewere àjà chụfuo dike, were okpiri cherie o mechie azụ. Ka m kwukwu ya ọzọ, ọ na-emechara aka iwere ya. Ewere àjà chụfuo dike, ewere okpiri cherie o mechie azụ. Ka m kwukwu ya nke ịtọ: ewere àjà chụfuo dike, ewere okpiri cherie o mechie azụ. Nke mbụ, ma tupu m na-aga n'iru, nwanne m nwoke na nwanne m nwaanyị, biko subscribe alụ m, follow ma share. Biko subscribe, follow ma share. Achọrọ m ka ụmụ Igbo niile na-amata ife gbasara inu Igbo. Biko subscribe, follow ma share. Ka anyị nachekwa azụ n'ilu nke ntị, ilu nke na-asị na ewere àjà chụfuo dike, ewere okpiri cherie o mechie azụ. Nke mbụ, anyị ma dike, anyị ma, anyị amakwụkwọ àjà akwụkwọ ewu okpi. Maka m wee gaa n'iru ịkọwa ya, dike wụ onye na-emesi